Especially the energy, the chemistry connection a dị, ị na-emaintain, a na-emaintain, emaintain, imaintain, ọ na-anwụ anwụ. That drive na-anwụ anwụ, kwịghọta? But the only thing dị there bụ na ị na-enwe sex with your partner, ị need ị na-adị assured that na onye a dị very healthy. One mistake, mmadụ eburugo ọya obi iko gị a. Enwe one woman di ya butere ọya bi. The woman nwee dị ime, jee ụlọ ọgwụ, achọpụta na o bu HIV. The woman nwụba ọgwụ because ọ ma na di ya na-agbagbu n'ilo. Nwụba ọgwụ, ọ gwala the man na the man amala na ya nwa bia ọyị ya ihe na load ya mee increase. The man mechie nke HIV ya transfer baa mmenwu. The woman reveals her status to the man, ara agba ya. So ọ na-aṅụ ọgwụ zolu the man na ọ na-aṅụ ọgwụ, ịghọta? And a lot of things, if without trust, love adị atọ ụtọ, relationship adị atọ ụtọ. Ihe fine girl, ihe fine girl, but ị na-anụ di, ọ bụ na the man adịghị eme gị ọfụma, gwa ndị man na ọ dị eme gị ọfụma. Ndị traditionalist adịghị m asa efere, ịdị asa efere, onye ọzọ mekịta asa nwunye gị efere, iluzgokwe that woman. Onye ọzọ mekịta asa nwunye gị efere, iluzgokwe that woman.